Chukwu kere Igbo, Chukwu kere anyị, Chukwu kere igwe na ala, Chukwu kere ụwa, biko kee ihe niile dị n'ime ya. Ụmụ gị bụ ndị Igbo na-asị Chineke na anyị ndị ezigbo ndị onye ndu, maka na ihe na-eme n'obodo a ewezi ka ọ dị. Ọkwa maka ihe na-eme mere na ndị Ohanaeze ndị Igbo gbarụrụ iru nke ukwuu wee were mkpụsị edemede ha wee dejere onyeisi ogbe ọgụ ndị Naịjirịa, ya bụ onyeisi ndị uwe ojii, wee dejere ya akwụkwọ mkpesa nakwa akwụkwọ ịdọ aka na ntị. Ọ bụ onyeisi ndị uwe ojii bụ Adamu Mohammed ka ndị Ohanaeze jejere akwụkwọ wee na-akọrọ ya wee na-adọ ya aka na ntị maka ihe na-eme n'ala Igbo site n'otu ndị na-eche efi jijiri egbe na-akpasu ndị Igbo iwe n'ụzọ dị iche iche. Ha na-akpasu ndị Igbo iwe maka na Insecurity dịka akwụkwọ ndị Ohanaeze dere na-ekwu wee na-ekwusi ike wee na-asị na otu ndị a si ebugharị egbe, abụche egbe, ha na-awakpo ụmụ nwanyị n'ike, jiri egbe ha na-eme makwa ndị agha bụ na-eme ọgbaghara dị iche iche n'ala Igbo. Na nke a karịa na ọ karịgo wee chọgbu udine sigbue nkakụ. Onyeisi Ohanaeze bụ onye nze Nnia Nwodo wee na-adọ aka na ntị wee na-asị na ndị Igbo agaghị akwa aka ndị ajọ mmadụ a bụrụ egbe wee na-abịa akparị ndị Igbo, na-awakpo ha, na-egbu ha n'ala Igbo na be ha, na ndị Igbo agaghịkwa akwa aka wee na-ene ha, maka na nke a karịa na ọ karịrị udene ya gbalụ udene sigbukwa nkakụ. Isi akwụkwọ onyeisi Ohanaeze jejere onyeisi uwe ojii Naịjirịa na-akụ wee si ụzọ ọgbaghara, ọ bụ ya bụ isi akwụkwọ dere, ụzọ ọgbaghara. Onyeisi Ohanaeze iwe were ya nke ukwuu maka na ewe ihe mere n'obodo Ụmụalụ nke dị n'Ọka, n'ime ọchịchị obodo Ọka South, ọ dị n'obodo Anambra. Ọkwa n'obodo a ka a fụrụ ndị na-eche efi bụ Fulani anọ, ụmụ nwoke ha anọ ka ha bụ egbe na-akpagharị, buru ya na isi aka, buru onwe ha na ọgbatumtum na-akpagharị. Oge ndị obodo wee fụ ha wee soziri ha na-achọ ebe ndị a na-ebu ihe aza aga, wee sigide imi n'ala wee fụ na ha bara na isi agụ, obodo isi agụ dịkwa n'ime ọchịchị obodo Ọka South. Ọkwa ya mere na akpọrọ nzukọ, kpọọ ndị isi ha nzukọ, kpọọ ndị obodo, ndị igwe, akpọcha nzukọ, kpọọ isi, akpọkwa ma ndị uwe ojii. Mana ihe wutere ndị obodo kalịsịa mgbe oge akpọrọ nzukọ a, ndị isi wee bịazie, ndị obodo wee kọbara ndị isi asị nekwa ihe afụrụ, ha dọọ ha ndị be aka na ntị, ihe akarịa na ihe a bụ ihe na-akpasu iwe.
gịnị ka ndị isi ha mere? Ndị isi ha wee kunie wee gbaruo ewu sọ bụ ihe a ka ha na-akpọrọ ha wee jiri iwe kunie n'ike a na-ekwu na ha na-asị na ndị be ha na-ebu egbe ka ha na-echekwa onwe ha maka mwakpo, na-echekwa efi ha. Ọ bụ ihe a ka ha na-eme. Na ha kwuru nke a wee ewu a na-apụ n'iru ndị uwe ojii akpọtagasịrị, ndị ogbu ọgụ akpọtagasịrị. Ọ bụ ihe a na ihe ndị ọzọ na nke na-eme n'ala Igbo mere onye isi Ohanaeze bụ Ichie Nze Nnia Nwodo ji were akwụkwọ mkpụsị edemede ya wee dee akwụkwọ gbarụọ iru wee dọọ aka na ntị wee sị n'ihe a karịa na ọkwa ihe a bụ ihe na-ebute ọgbaghara ga-afịa arụ ka o bie. Mana ọ na-ekwu wee na-asị na ndị Igbo agaghịzi akwa aka na-ene ka ndị ajọ mmadụ na-awakpo na-egbu ndị Igbo n'ala Igbo, na-awakpo ụmụ nwaanyị n'ike, na-eme mkparị dị iche iche, chụpụ ndị mmadụ na ugbo ha na ala ugbo ha na alụ dị iche iche, na ha agaghị ekwezi. Wee na-asị na ọ ga-aka mma na akpọrọ ndị a dọọ ha aka maka na ajọ ihe bụ ajọ ihe. Ka nke a na-aga, ka ndị obodo Amerịka wee sị onye mara ebe onye isi ndị Boko Haram nọ ga-ewetara ha ozi ga-egosi ebe ọ nọ, wee ike jide ya, na a ga-enye onye ahụ nde ego Amerịka 7, nde ego Amerịka 7, na onye ọbụla ga-eweta ozi wee bịa kọrọ ha ka a ga-esi wee jide onye isi ndị otu Boko Haram. A ga-enye onye ahụ ego gbanitere ruru nde ego Amerịka 7, agwọ ya na nde ebunye oyi ahụ maka na ihe a karịa na ihe a niile bụ isiokwu anyị ga na-atinye ọnụ n'ụbọchị nke taa. N'isonyela anyị, unu amara na ihe anyị na-eme bụ ịtụ alụ maka na izu ka mma na nneji, izu ka mma na nneji. Ịmara na ikwuo ya ka ụmụnne na-abụja agwa onwe ha okwu n'ama, ụmụ okwu apụtagasịrị ugbu a ka anyị ga-esi chekwa ala Igbo. Na akwụkwọ Ohanaeze depụrụ, akwụkwọ ịdọ aka na ntị ha depụrụ gbasara nchekwa n'ala Igbo. Ọ bụ ya ka m na gị ga na-ekwu. Anyị na-ekwu ya, anyị na-ekwu gbasara otu a ndị Amerịka wepụtagoro anya wee wepụta ego gbara ọkpụrụkpụ ruru nde ego be ha 7. A ga-ebunye onye ga-enye ha ntụziaka ka achọpụta ebe Abubakar Shekau bụ onye isi ndị otu Boko Haram, achọpụta ya, jide ya, kpọchikom, ebunye ya ahụ dega. Ọ bụ ya ka m na gị n'oge na-akpa n'ụbọchị nketa. Cheta na abụ m Chizzy Ani Tochukwu bụ eze. Ọ bụ ya na-ebubu ihe a niile na Kpakpando, oyoyo Kpakpando, ọnụma dịka Kpakpando TV, gụnyere chinchin na YouTube. Ije na ebe nzikọrịta ozi akpọrọ Facebook ugbu a na mba ụwa, ị ga-afụ isiokwu anyị, zitere anyị ozi, a na-ama ka o si aga, na-akọwa nke gị. Ọ bụkwa na ị ruru ebe anyị nwekwara ike ịkpọ n'akara ekwentị m ga-enye gị ugbu a, ịkpọtinye ọnụ nke gị ma akọ n'ọnụ,
akara ekwentị ị ga-eji wee kpọọ bụ efu iteghete efu itoolu asaa asaa otu otu efu efu na itoolu maọbụ efu iteghete efu abụọ atọ otu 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 efu efu na itoolu ka m kpọọ ya ọzọ efu iteghete efu itoolu asaa asaa otu otu efu efu na itoolu maọbụ efu iteghete efu abụọ atọ otu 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 efu efu na itoolu. Ebe ishi akpọ afa gị na ebe ishi akpọ ọkwa eze Enugu nwanne ndị ka ime gaa n'iru nwanne o iya ana m asị ọ Chineke nyere anyị aka maka na ka e bụrụ ya na-ekposi ebe ọ bụla iche ndị uwe ojii bụ onye ebe a osote ebe a ya bụ dịka onye isi ndị Igbo Ohanaeze chiwe ekwu ekelere m ihe okwu ana m agị ndị Igbo niile nwoke mara ya na amaara okwu ya anyị ga-ejigodogbo eke ọrụ ejewe ịkụ agụrụ ofu oge ya bụ na ndị abaji ebe a ndị abaji ebe nke ọzọ dịka ndị Amerịka chiwe ekwu ekele iwu ndị Amerịka dị Chineke ọgbakwa na aka ha dị ya Boko Haram onwekwa na-emere ka ejichi ike mgbe ọbụla ka a tụọ onye isi ha ebe ọ nọkwa eke na-emekọtakwara ọjọọ dị ugbose ekele eze Enugu daalụ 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 na-anụgonu ya ịkpọ ịgwa ya afa gị n'Igbo sụọ Igbo yele eye gwa m afa gị na ebe ishi akpọ oye ama m na ọ na-aghọtasa ihe ọnụ ka bụ ọnụkọ ndị Igbo ị ga-akpọ n'ọnụ ka afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo ị gaghị agwa ya ọgwụ maka na Igbo ka anyị na-agụkwa anyị chọrọ ịgba izu ihe niile anyị na-asụ ebe a maka ka ọ ga-esiri ndị Igbo maka ị ga-esi tụọla ọ bụrụ ike ọnụ ọ bụrụ iwe anyị na-ekwu okwu nchekwa nke onye isi Ohanaeze ndị Ohanaeze pụtagoro ugbu a wee kwuo maka ihe mere na-emekwa n'ala Igbo ọkachasị nnupụ isi na mkparị ndị isi ndị na-echefu kparịrị ndị obodo Anambra maka na afọrọ ụmụ ha ndị na-echefu bụ egbe akpagharị wee sị na ihe ekwesịghị ekwesị wee kpọọ ndị isi asị ka ezi ka ụdị ihe a si dị ebe onye eze nọ ndị obodo nọ ndị uwe ojii nọ ndị isi ndị a wee nupụ isi wee sị gịnị dị ọ bụ ya ka a na-akpọrọ ha wee wepụọ si na ha ga na-echekwa njiri egbe na-echekwa ife ha enwe ihe ga-eme ọkwa ya bụ ihe anyị na-ekwu wee kwukwa wee sị gị na ndị Amerịka ekuliela wee si onye ga-atụ aka gosi ha ebe onye isi ndị Boko Haram ya bụ Abubakar Shekau na ama ga-ebunye ya ego ya ma ha ezi ha ga-eji jido ya ego ruru ihe dịka nde ego obodo Amerịka 7 agbakọcha ya ise ego karịrị na-agbanwe na ego nke Naịjirịa ọ na-abazi ichere naira ka anyị ewe okwu afa gị bụrụ afọ Igbo gwa m afa gị na ebe ishi akpọ nwanne ndị ka ị mere biko gbanịsie ekesala ya Igbo nsogbu adịghị ihe a na-ekwu okwu ya mbụ Ohanaeze ndị Igbo ihe o kwuru dị oke mkpa but nnọọ ihe na-aba ga-etikwu ya n'ọrụ so anyị nwa mbụ ndị Igbo pụta n'egwu dịdịbe na because a sị onye lara ụla okwu anyị na-ekwu ebe a dị obe ezigbo mkpa nke ukwuu nke mere na anyị kwesịrị ịgwa onwe anyị okwu n'Igbo biko ịkpọ anyị gwa ya afa gị n'Igbo gbanịchie kesala anyị Igbo nwanne anyị mere ya eme ntị mee nke abụọ ọtacha ihe a na-akọ ọ bụrụ na o metụrụ gị n'ime obi na ịfụrụ Igbo n'anya nke ukwuu n'ịbụ nwafọ Igbo kara aka na ọ bụghị ndị asịkwa na ndị asara isi ma ọ bụ naanị ịsụọ Igbo ọ bụ na ịtụ alụ a
ifuru ko subuto ndi Ohanaeze oyishi were maka ndị mkpa na mmadụ no be mmadụ na akparị ya mmadụ ada ala rụzi ụla jiri anya na abụlala ụla ngwa na ihe megidere ndị Amerịka wee sị na onye ọbụla ga-atụ aka jide oyishi ndị Boko Haram ndị isi abụ okpu a na ga-ebunye ya ego ruru nde asaa ego be ha agbawesi ọ na-abazi naira Nigeria ọbịa ka anyị ga-apụta na-asụ ihe sụọ Igbo gee ndụmọdụ ka ndị nọ n'ime ime obodo n'ihe anyị na-ekwu maka na ọnụkọ abụ ọnụkọ ndị Igbo ndị ime obodo ndị Igbo niile ma onye ukwu ma onye nta ebe anyị na-akpọ izu ọ ga-ezitere anyị mma ọ bụrụ ebe a na-eme nganga igosi anyị n'ịma bekee gosi anyị n'ịbụ Igbo site na ịkpa alụkọ ha n'Igbo ga-esi dị mma kachasị nke nchekwa abụ m Chizzy gwa m afọ gị na-ebe ishi akpọ ọ dị mma anyị ga na-ewere gwa m afọ gị na-ebe ishi akpọ ọ ga-adịrị gị ma nwanne ndị ka ebe ishi akpọ m nwanne m ịbụ nwa agbaa ngwa ndị gaa n'iru nwanne m Adema kai were okwu na-aga. Biko gwa m afa gị na-ebe ishi akpọ. Hello. Ima otego haya. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Biko gbadata ya. Oriakụ ya? Odoziakụ ngwa gaa n'iru ebe ka Odoziakụ si akpọ anyị. Ngwa gaa n'iru ezigbo mmadụ. Obi na-atọ m ụtọ bụ na ọ bụrụ na mmadụ esighị ebe ọ nọ, o nwere onye ga-ama ebe ọ nọ. Maka ihe a bụ ndị mkparị ma anyị nọ n'ụwa ezigbo taa ma ndị nọ n'ọchịchị ma anyị nọ a sị na okenye a na-anọ n'ụlọ ewu abụọ n'ọbụrụ ọ kwesịrị ka ụlọ tinyere anyị ọnụ ka anyị na-enwe anyị tinyekwu ọnụ a ọ bụrụ na anyị pụta n'usoro chụba ndị a na-achị anyị aka anyị si n'obodo anyị ndị a nọ n'ọchịchị a nwere ebe a na-ara nweta obere anụ n'ọnụ ha na-achọ ka ha pụ ha ranyere ha n'ọnụ ha nọzie n'azụ wee na-ere ha ụfọdụ ụdị okwu a na-ekwu dịka bụ okwu kwesịrị ka oge maka na asị n'ahịa nke ya na-ebe mana esi na ndị mmadụ ebe ha si akpa ha uru na-ejide egbe na-agagharị ụmụsị ọ ihe ụfọ unu dịka a ga-eji wee pụọ ọ bụrụ ihe ahụ ọbụrụ na zio megidere mmadụ isi egbe na-aga ọ bụrụ na o megidere ebe ndị uwe ya ndị nọ n'ọchịchị ha kwụ ụdị okwu a onye ọbụla jiri ego gbasara adịghịzị ọtụtụ nkara ihe nke a bụ ihe ọ na-ata dịkwa ya ji iji ewere ọma daalụ ezi ada daalụ Odoziakụ daalụ ezigbo mmadụ ọ dị mma ka ndị ọzọ wee tinye ọnụ daalụ ezigbo mmadụ daalụ sie nne gwa m afa gị na-ebe ishi akpọ gwa ya afa gị na-ebe ishi akpọ Maazị Chizzy afọ m bụ Emeka. Ee, nna Emeka o tekwa na ndị ka ị mere nwanne o Adị m ezigbote mma mma. akwa ịda ọyị Adị m ezigbote ọyị onye ke m.
Anyị dị mma nwanne m. Ọ dịghị m egosi anyị ụlọ ọkụ na azụlọ ọma mma. Daalụ. Biko, n'okwu ikpụ n'ọnụ, ịgwa gị eziokwu, na ndị Igbo tochiri ịghọta na egote nsogbu na-emebi n'obodo anyị a, ma ọ bụ na ya kpachara anya. Nke mbụ m ga-egwa ndị Igbo na-ege ntị bụ ọrụgwọ na ịta n'ọrụ a. Ugbu a na-ekwere ịbanye ịkọnye ọkụkọ. Mgbe ọ gara pụta anyị ihe na-akọcha ọrụ ugbo, ọ bụrụ isi ndị ugwu mgbe anyị na-akọrọ ọrụ. Biko nụ, ihe ahụ anyị ukwu bụ onye isi ndị Ohanaeze ndị Igbo kwuru n'akwụkwọ o degara onye isi uwe ojii. Abụghị n'okwu a na-edekarị ndị okporo ụlọ. Ọ bụ okwu a na-edekarị asị na mere eme ka ọ dị nke gọbara. Ihe gbakọrọ ya bụ nna anyị kwuo okwu bụ na anyị ga-eme ya ọfụma n'ugbo anyị. Anyị ga-eme ya ọfụma n'ịhụma ihe na-emebi taa ma ọ mụ n'anya edịlụ ụjọ wee gbapụ. Maka na ụfọdụ gara abụ akwụma ndị arịa ji mgbe wee gaa Igbo kama ha ya akwụkwọ ndị bete gbaa ma ya na-eme ha azụ gbapụ. Mana ya gbapụ tụọ ahụ na ya gbọrọ eshure fụkwasị anyị kọrọ fụkwasị ahụ. Ọrụ nke na-eme n'opi ebe izuụka na-abụ gara aga ndị achịrị esu fụkwasịrị onye nne ala anya ebe ọ kọrọ ihe na-eme oge a ga-esi nri. Okporo esu gbakwa ebe ahụ. Onye nwe ugbo sị na biko nyo ere ọ bụ esukọ ya kọrọ ugbo obisi ugbo ya pụọ ewere mma tụkwasị ya ya. Enwere eziokwu onye buru ebu ma jụọ ọbara na-agba ka oje rịpọtụ ka oje gwụọ ndị uwe nke na-acha akwụkwọ ndụ. Ọ bụrụ na ndị ahụ na-achị osu ebubu ụzọ ruo ebe ahụ. Ya bụ ndị agha. Ọ bụrụ na ndị ahụ na-achị osu ebubu ụzọ ruo ebe ahụ. Lekwa anya egburu maka ọ na-abịa ka o kwenye mere ndị agha jide onye egburu ma buo ebubo ọtụtụ ego dị iche iche buo ebe kwasị dị iche iche. Ya bụ okwu ka na-emebighị ọka aka dị achị ya ọnụ ọfụma na biko nye m na-arịọ Igbo na-eke ntị bụ ọchọ abụọ onye ọbịa dị n'ugbo onye ahụ nwa ndị chi esu ha na-agara na eze chukwu ndị na-esite omenala gbara ịla ada ịkpọọ ndị obodo ịkpọọ ndị ụmụ okorobịa ka ha zuo n'igwe. Ọ bụrụ otu onye jidere aka were ma ọdụ ndụ ma nwụrụ anwụ ka wee nye na gosi na Igbo wakwechi ndị ọbụla bata n'ala Igbo maka mmadụ na-abụ ọgaraga were ala. Biko anyị na-arịọ anyị chike biko ka anyị kwụsị na ụjọ ka anyị kwụsị na ọsọ anyị na-abụ anyị kwụrụ ahụ ube anyị gbaga ọsọ. Anyị na obere nye akwụma mmadụ gbaga ọsọ na agba ebere. Biko ka anyị weta na eka anyị tụ ụdị egwu a ka ọ bụrụ anyị na mma. Daalụ Emeka. Emeka lụtụrụ aka n'ihe dị ọgbaraọgbụ. Ugbu a ndị mmadụ na-akwadocha ịbanye ugbo ha ka a ga-esi banye ugbo ndị na-achị ala Igbo. Ọkwa ihe a bụ ihe mere na Ohanaeze na ndị Ohanaeze ndị otu ndị dị iche iche sịrị ka a mụta n'ihe a ndị obodo ndị ọzọ mụrụ. Ị nụla na ala ndị Yoruba niile abịa n'aka n'iwu nchekwa ala Yoruba bụ otu ụlọ ọrụ ha hibere ha kpọrọ Amoteku ka ha bụrụ obodo na-asụ Yoruba niile abịa ịga aka na ya wee yie ya ọ bụrụ iwu na ha ewego ndị ga na-eche ala Yoruba. Nke anyị amabeghị nke a na-eme mana ndị Ohanaeze tụtara alụ ka emee n'ụdị ihe dị otu a ka ọ bụrụ nke ga-abụ ụdị ihe a na-eme ọ bụrụ tiekwa ngalaba dị iche iche ma ndị na-eche ime ọhịa ma ndị na-eche ime obodo dị iche iche amara na ewe ndị na-eche ala Igbo. Mana ka ọ dị taa
ọ bụghị nke a ka nke ndị Ohanaeze na-ekwu ka ndị na-achị na-ekwu. Uche ha dị na nke ọzọ, na nchekwa ọzọ dị iche. Ha sị na ha na-agbanịkwa kama na Ohanaeze aghọtazighị mgbanị ha na-agbanị, mana ha bụ ụzọ si na otu a ndị Yoruba mere na akwa ha wa bụ atụmatụ a ka ha wariburu ụzọ na-atụ, mana emechazie nzukọ ha mere ha na ha na onyeisi nchekwa obodo, onyeisi ndị uwe ojii mere, ọ bụrụzi ihe ọzọ ka ha kwubizi. Anyị wee na-asị ugbu a na-akwado ịkọ ugbo n'ala Igbo. Oge ugbo eruena, obodo na ndị eze tụba na alụ ka a ga-eji wee na-akọ ugbo. Ọ bụrụ ịda na-apụta n'igwe eje kọọ ya, achọ ego aga n'igwe, ọ na-abụrụ awarụ jide ọkụ tinye n'ọnụ, ọmụta ịda ọkụ n'ọnụ, amụtazi ịgbakọ ọnụ wee rie ya. Ewe ihe naghị eme, a na-achọ ụzọ ọ ga-esi wee dị mma, mana dịka ndị ọzọ na-ekwu, nchekwa ala Igbo ọ dịara anyị niile. Ọkwanụba anyị mmadụ agaghị anọbe ya nọpịa mkpụrụ ihe. Abụ m Chizzy na ana m abịa chịta azụ ya na-aga n'ihu. Naijiria kwe udo ga-adị. Ọ bụ nzukọ ka ị na-ege. Abụ m Chizzy. Anyị na-ekwu wee sio na isiokwu anyị bụ akwụkwọ mgbarụ iru na akwụkwọ ịdọ aka na ntị, nke isi okwu edemede akwụkwọ a na-ekwu wee sio dịka Ohanaeze jide ya, ụzọ ọgbaghara ka onyeisi Ohanaeze ndị Igbo na-adọ aka na ntị ka ọgbaghara ghara ịpụta maka otu ndị na-echefi, ndị Fulani na-echefi si eme mpako, nka mwakpo, ogbugbu ha na-eme na ihe dị iche iche, alụ dị iche iche ha na-eme, na-achụ ndị mmadụ n'ugbo ha n'ala Igbo. O wee bụrụ na nke wutere ugbu a dịka onyeisi Ohanaeze jiri ụtụ aka bụ nke a mere na Anambra, ebe a fụrụ ndị na-echefi, Fulani na-echefi, ha ji egbe na ọgba ntutu na-agbagharị sigide imi na wee fe ebe ha na-agba. Emechazie kpọọ nzukọ, kpọọ ndị isi, akpọkwa ma ndị nche obodo, ndị uwe ojii, igwe obodo nọ, akpọ ndị isi pụtasị ihe a ka a na-akpọrọ ha, wee gbarụ elu, wee gbaba webe iwe, si na nzukọ wee pụọ, si na ndị be ha ga na-echekwarịrị onwe ha, na-ebu ebu na enweghị ha ga-eme n'iru ndị nche obodo, n'iru ndị uwe ojii ka ha nọ mee nke onyeisi Ohanaeze wee gbarụ igbu nke a wutesia baa n'ụmị, wee na-asị na mmadụ agaghị anọbe ya na pịa mkpụrụ ihe, ọ bịara gbuo ya abịagbuna ya. N'ọbụ okwu ndị Igbo wee zijeziri onye isi ndị uwe ojii ozidele ya akwụkwọ, gwakwa ya nekwa ihe ndị a na-eme na abụghịkwa sofuo ya maka esi eme ọgbaghara. Ewekwara na ndị Igbo bụ ndị ndidi, eche na ndị Igbo ga-edigbu onwe ha, na ha agaghị akwa aka na-abarụ ya ha aka n'anya. Ọ bụ ịdọ aka na ntị a ka onyeisi Ohanaeze dọrọ wee na-ekwu ya ka ọ na-eme nke a. Ndị obodo nọrọ na Amerịka wee sio ewere onye ma ebe onyeisi ndị Boko Haram Abubakar Shekau nọ, onye ọbụla ga-enye ha akụkọ ma ọ bụ rụtụ aka ka a ga-esi wee jide ya, na a ga-ebunye ha ego be ha ruru nde 7. Agbawasị ego, anọ m na ọ na-abalị ejeri abụọ na ụma na oge Naijiria. A wee sị ka ha kpaa alụ a, kedu ihe ị chere na ya n'uche nke gị, ka a ga-esi kwa onye ụkwara, kedu ndụmọdụ nke gị? Mana ị chọọ ịdị ihe ndụmọdụ gị ga-asụkwa ya n'Igbo, afa gị ga-aba afọ Igbo, ka anyị wee ghọta
ọ bụrụ na Igbo onye Igbo n'ezie na ihe na-emetụta gị enweghị ndụmọdụ ka a ga-esi mee ha na Emeka kpọrọ na-ekwu na oge ugbo ka a na-abanye ihe a ọ bụ otu a ka a ga-esi mee ọ ga-abụ mmadụ jezi atacha afụ kọsa ugbo ọ bụrụ efi ka a kọrọ ugbo ife akpọrọ efi kwa ebe ahụ bịa tarisie ya ọ kọkwara maka nke mere ebe mmadụ nọ n'ugbo ya fụ ndị chefi chọbata ebe ahụ na-asị nke dị ihe mere na mma ọkwa ugbo ya ọ na-ekwu na ndị a were mma wee ya chọọ ya tupu ọ na-agbaje ebe ndị ga-egbu ọgụ nọ ọ bụ na ndị na-echefu bugoro ụzọ ruo ebe a na-ebozi onye bụ ọbara ebubo onye gburu mma ebubo na o were ego ha nwanne kedu ihe ị ga-ekwu ka m nwere okwu gị gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne o oke agwụ mere aka nwanne ndị ka ekwu isi akpọ ntinye ọnụ n'okwu nwanne o ọ karịgo mgbe a ga-asị naanị ede edemede ma ọ naanị ede edemede edegere ndị uwe ojii ụgwọ onye ụmụnne ndị na-akpụ isi ya nwere mkpụrụ ihe ahụ onye isi gị Ohanaeze nwere ike inyetara anyị n'ime ọnọdụ anyị ugbu a maka na onwebeghị nke anyị na-esibeghị ikwu onwebeghị ebe anyị na-edebeghị akwụkwọ na ndị obodo Igbo anụgo ya ọ bụrụ nke mbụ ihe a kama na anyị kwesịrị ka anyị butere ndị a na-achị ala Igbo dịka ndị gọvanọ ịjụ ha kedu mbọ ha ga-emebe ha anyị na-akwụ akwụ kedu ihe mere a ga-eji anyị nwa akwụkwọ na-achị ga-asị na ihe anyị chọrọ asị na ha yara nne ọ pụtara na anyị nwa ka a na-ejere ozi ma ọ bụ ndị ọzọ ka a na-ejere ozi ka adị ihe mere na Anambra ọ bụ ofu ugbu a ka aka na-ekwu ọ ga-amasị m ka onye ọbụla gbapụ aka ọnụ ọ bụrụgodu na ọ bụ mgbe ịgba nke a na-alụ n'ụka maka na egwu akadịgokwa egwu achụtaba n'aka wee na-agba enwere ike ebe ọbụla ịlọ ometekebere gị ịma amatị ha na-akọ ọ mgbe ulute n'akụkụ nke gị ịmatị ha na-akọ ya mere ndị nze na ọzọ ndị igwe ndị iji onye ọbụla gbakọ na-aka ọnụ ka anyị mara na ka anyị esi kpachapụ alụ a eke ndị niile na-edina nwaanyị n'ime ọhịa mmadụ nnupụla n'ụlọ akụiwe alụ n'ala Igbo ha amaghị n'ụlọ alụ idina nwaanyị n'ime ọhịa onye na-ahụ imetọ obodo imetọ ibute ihe ọghọm dị iche iche ọ na-eto ndị ọrụ nwanne gị ekele daalụ nwanne anyị nwoke alụta na akị ji eze gwa m afa gị na ebe isi akpọ ọ dị mma anyị were ọzọ gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne ebe ị nọ na-eme mkpọtụ ka anyị mara ka anyị n'onu ofu onye nụ ngwa gaa n'iru ebe ka isi akpọ amụta ngwa gaa n'iru maka na kapịrịta ahụ ekekasị na emetụtago ụfọdụ n'ime ha agaghị ebelata nsogbu a maka kedụrịta a ga-abụrụ anụkatakwana ndị ugwu a na-achị esi agake nkwụchara ugbo mmadụ nwoke ụlọ ọdụ ka atụkwana ka ndị ọchịchị ake nkwụcha ekecha ka eke onwere isi ọ na-emeta mana akwụkwọ na anyị nwabụ ndị ike nwe ugbo anyị nwabụ ihe na-eme onye akwụkwọ na-agwụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ ya chọrọ bụ udo gwa ya afa gị na ebe isi akpọ gwa m afa gị na ebe isi akpọ waba eze ndị ka ime waba eze tinye ọnụ n'okwu nwanne mmiri juru ọnwụ ọnụ
nke n'isiokwu gị nke tata ọ nwere onye kwuchefuru okwu o kwuru dị mma onye ihe o kwuru na Ohanaeze ugbu a abụọ mgbe eji ede akwụkwọ ya gotekena akwụkwọ ahụ ọ na-ede. Wabeze ya ewutena gị ogbubiara iwe ke kpọghachi azụ biko gwa afa gị na ebe isi akpọ ndị ka emerụ ndị ebe isi akpọ nwanne ọkwa onowu ebe ka ị na-alụ onowu tie ọnụ n'okwu hapụ onowu ya ewutene gị nke mere gị chezọ ewutene gị iwe nwanne anaghị eri n'ọkpụkpụ agụbekwa m ya ngwa tinye ọnụ n'okwu maka ndị chọrọ itinye ọnụ n'okwu karịrị bụ na ndị na-anọchite anyị na mgbakọ ebe ndị na-anọchite anyị n'ụlọ ebe dị elu ha dị eme ọfụma mana ife abalị igwe nna nwunye mfat nwere m ya ofekpe m ọ na-anụ ya ofekpe m ndị na-anọchite anyị na ọdịda anya maka mgbaka anya na nwa na-asụ ndị na-anọchite anya anyị na Abuja kpọzie ya otu ahụ ndị na-anọchite anya anyị na Abuja ha na-eme ọfụma ọ bụrụ na ha na-eme ọfụma anyị erichere gị ndị anyị adị ndị gọvanọ ọsọ anyị afisa ya amaka ka anyị were mmadụ ole na ole ihe anyị na-asụ ugbu Igbo yele ihe anyị sụọ Igbo yele ya eji ihe anyị onwe anyị ndụmọdụ ihe na-emekwa ka ụfọdụ adịghị aghọtasị ihe a bụ na ụfọdụ na-efe efe ọ bụrụ na ịbụ nwafọ Igbo na ihe Igbo na-amasị gị nke ukwuu ihe mee na Igbo otu anyị banye n'ime agaghị ese ese onye weta bụrụ nwafọ Igbo ị mara na alụ dịka nwanne anyị nwoke kpọrọ si kpọọ ife bụ alụ n'ala Igbo ndị Igbo bụ ndị dị nsọ nke ukwuu ya mere ihe ọbụla bụ Igbo na-amasị ndị Igbo ị bụrụ nwafọ Igbo ị na-asụ Igbo na-eji ihe Igbo anya isi ọ bụghị ihe iji ndị mba ọzọ na-anya isi na-asụ asụsụ ndị ọzọ ndị Igbo kwuo na ya na-asị na aka mma n'asụsụ mba ọzọ izu ka anyị na-agba ka ọ ga-esi dịrị anyị ma chekwa ala Igbo ka m were okwu a gwa m afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ ọ dị mma ka anyị hapụ gị mkparị ka anyị were onye ọzọ gwa m afa gị na ebe isi akpọ ọkwa Ọkịja dum Ọkịja Igbo nna m ukwu ihe a na-emere bụ tata ọ bụrụ ife mberede dịrị ọrịta mana ọ ga na-eme mana ọ dị mma otu o si bido na Anambra maka abụ m otu aka na-achị Anambra si ebuso nna anyị kwubu nna nzika n'ahịa ọ ka mma kịta ọ na-emezi n'iru anya fa mụnwa bụ Ọkịja anaghị m na-atụ ụjọ ndị na-achị efi nkwụcha abụrụ ụjọ ogo dịka o kwesịrị egwu so chi na-azọ zọba onwe ya onye achọghị ịzụ onwe ya n'oge dịka oge awa ya rapụ mmiri na-eru ọya ama ndị nne na-achị n'ala Igbo ma ndị kwere na ha ekele gị daalụ Ọkịja daalụ ihe anyị na-atụ ụgbọalụ ka a ga-esi wee nchekwa tọrọ atụ n'ala Igbo ịnụna na-asị na ọ bụrụ na ịfụ onye ebe onye isi ndị Boko Haram nọ wee tụzie ka ọ bụrụ na emecha wee jide ya ndị Amerịka sị na a ga-enyo ya ahụ nde ego be ha 7 agbarisi ego a na ego Naijiria na-aba ijeri o so n'isiokwu nke anyị na-ekwu n'ụbọchị nke taa gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere ezigbo mmadụ ibe gaa n'iru biko Chizzy anyị ọ tegokwe ndị isi ebido mere anyị ike ọ bụrụkwa kịta ka anyị bidoro ike nkwụcha o tego ga kwesịrị ike nkwụcha dịka m nwa ka m na-agwa gị anyị ma biznes
ọbụla ya tee nkwụcha maka na ebe ya bụ n'uche adịrọ mma otegora bidoro mere anyị ife asị m kwuo kịta onye Igbo onye nweziri onye Igbo ọbụla ga-awepụ ndụ ya nye wakara gbuo ọzọ onye ọbụla tee nkwụcha onye pụtara ka onye Fulani dị ya nso onye Fulani nọrọ oge ebe tere aka bụla nọrọ ebe tere aka na-agba ya okwu ka ekelekwere gị daalụ nwanne m nke a bụ ike nkwụcha ụmụ ya alụ a niile ya bụ onye ọbụla na-eke nkwụcha ike nkwụcha abụghị ụjọ gwa m afọ gị na-ebe isi akpọ ndị ka ị mere nwanne ebe ka isi akpọ afa gị na-ebe isi akpọ esi na afa gị bụ gịnị maazị Nwankwọ gaa n'iru ebe ka isi akpọ ngwa gaa n'iru bee ya nkenke ndị a ifu ka ha ji eme a na-eme ndị Ohanaeze nwa ifu ka ha ji wee ka isi Ohanaeze okwu mmeri ya ọnyanwa a na-ekwu ihe a ihe na m dịkarị na-ekwu na-ekwu oge iri mgbe ka a bụrụ otu ka akpụkọ ọnụ wee chụọ ihe na-chụpụ ndị a ka amaghị anyị nọ n'ime ajụ ifugolu nke ihe ọ ga-emechete na ha adịghị asị wee tụrụ anyị ya bụ onye isi ndị Ohanaeze kịta ọmalụ n'ihe ọmalụ oji nwayọ mata azụ ka anyị wee kpụkọ ọnụ wee so na m dịkarị n'azụ wee chọta anyị na-achọ wee chọta Biafra anyị a ọhịa m na-ekwu daalụ nwere ya ka epecha gwa m afa gị na-ebe isi ei ọgbụbie ubie ngwa onye nke gwa m afa gị na-ebe isi bụ bee ya nkenke ndị nke ị mere ị na-asụrụ anyị bekee ndị oyibo pụtaziri ya nkenke si n'ozigo nke nsoro asụ nna ahụ na m chọrọ ịgwa gị ndị na-anọchite anya anyị gwakene m afa gị ahụ ọzọ Onowu Tochukwu na-ekwu nna ahụ gaa n'iru Onowu na-akpụnyere ọnụ mgba na-ekwu mgbe ahụ dịka anyị ma na onwe nna agwa ndị anọchite anya anyị na Abuja ha biko ha nyere anyị aka ịha na ịga n'Oyo steeti ọkwa yawa ịga n'okpuru ọchị Oyo steeti Oyo ọkwa ya Onowu oge adịrọzi ọ dị mma anyị kenere m onye ukwu kene onye nta mana ihe anyị na-akpa n'ụbọchị bụ ihe metụtara onye ukwu metụta onye nta nchekwa ala Igbo bụ ọ dịara anyị niile biko ka anyị jikọọ n'aka chekwa ala Igbo onye fụ ihe dị agha n'obodo ya kọrọ ndị nche obodo kọrọ ndị mmadụ ike nkwụcha abụghị ụjọ ka anyị jiri amamihe mee ihe a mana ndị anyị nyere ikike nọchite anyị chiba hazibere anyị chebere anyị ka na anyị ga-esi dị mma unu na-echeteke n'ihe a unu jụọ ndị obodo ihe ha chọrọ ekwukwe nnọọ ihe ha chọrọ maka na ọha karasị ka mma na ihe a ka ọha kwuru na otu a ka ha si chọọ ka echebe obodo ha unu mere ha ihe dị otu a biko maka na atịelu unu ebe a si unu na-etute ya ndị a mekere n'obodo ihe ndị obodo chọrọ Ohanaeze ekwuola na ụdị nchekwa ha chọrọ bụ ụdị a ndị ọzọ bidoro mmebe n'obodo ha dịka n'obodo Yoruba ọ na-amịtakwara ha mkpụrụ ọma ha ji ofu olu gosizie n'obodo be ha niile ka ha si asụ asụsụ be ha dịka Yoruba na ha bụgoro ofu na-agbaghị na-ewere ndị isi n'obodo dị iche iche ka anyị bukere n'ofu hapụ ije na-eje ele onwe anyị n'azụ maọbụ onye ekwekarịrị ọnụ n'ugwu ọpụta ọsị makwa ndị anyị bụ iweziri akụkọ ụmụnna gị wee jee tụde n'ama maka obere ihe a ga-atụpe gị ọ dịghịkwa mma anyị na-ayọ ndị isi niile ndị were amamihe ndị ichie onye were ike ọbụla o were amamihe o were wetanụ ya ka anyị jiri n'udo dozie ana Igbo maka anyị niile n'aya o nwere ike ọ bụrụ na ị were ana karịrị ana n'ugwu ị were ụlọ karịrị ụlọ n'obodo ndị ọzọ maọbụ n'obodo bekee ị na-asị na wee na-eme ome fepụ nwanna ọ na-abịa osu ime osu aya ebe ahụ ịgba eje ọ bụ onye ọbịa
ihe megide weghị megidere ka ị bụrụ onye obodo ahụ ka bụ eziokwu. Ebe ị ga-anọ wiere obodo gị aka ndị obodo eto gị bụ n'ala gị bụ ala Igbo. Chineke ma ihe o ji mesịa ihe niile tie gị n'ala Igbo ka anyị bịa dozie n'ala Igbo. Ụfọdụ ga-asị ụlọ ya ọ dị n'ala Igbo mana ị bụ nwafọ Igbo, iji afọ Igbo na-anara akụ ahụ ị na-eweta, ị na-ejezi n'azụ iwere jee n'obodo ọzọ mepee ya lụọ ụlọ. A na-asịzi ka echekwa ala Igbo, ị na-asị na ọ bụghị ya. Ndị ịkpọ nzukọ ebe ndị Igbo bịara, i buru ụzọ je gee onye mba ntị, emesịa dara nke onye mba hapụzi ihe ndị Igbo chọrọ. Ọ jọgburu dị n'esigbo nkakụ. Lee anya na agbatọla ọmala atọla ofekofe isi ya n'ọfịa. Ihe ndị Igbo na-achọ ọ bụ na ha achọghị ịkwafu ụbara. Enwekwana onye kachasị ewe iwe. Ọ na-abụ onye na-edi ndidi otu a dịka ọ maghị ihe. Biko udo ka anyị chọrọ. Onye ukwu onye nta onye Igbo. Akwa ndị Igbo na-ebe onye isi onye ọchịchị. Akwa ndị Igbo na-ebe metụkana gị n'obi. Akwa ụmụ nwaanyị na-ewezi ebe ha na-akọ ugbo metụkana gị n'obi. Ụfọdụ were ana mana ha anaghị agazi ebe akọ ugbo ha maka ego. Ya metụ gị n'obi onye ike. Ọ dị mma ịmara ndị mmadụ n'ugwu, mara onye nke mara onye nta, mara onye nke niile. Amamihe gị ya banara Igbo uru. Jini ya chebe Igbo ka o wedere anyị n'ịma dịrị nwoke madịrị nwaanyị mma. Ọ bụghị na ịma mmadụ ihe ọjọọ na-eme ebe gị na-agba ịnụrụ ka Igbo kwuru na ebe ya na-agba ọkwa na ya achụ oke. Ya bụ na ihe a na-atụpe gị iji ele obodo gị ọkwa oke obere oge ufu ịnụgozikwa na obere oge nke ahụ aga n'ezie n'anya ndị niile si na ha agaghị anụziri Igbo ọgụ maọbụ jeere Igbo ozi. N'anya ndị niile eji alụsa ndị ndịda alụrụ mana apụta na-aba nọrọ na si na-enwe ihe na-eme nwanne ọkwa n'ụwa ka anyị nọ. Ha nọrọ ihe rere eme ha jebe ejebe adịghịzi ya na ba anaba adịghịzi ya. Iche na anyị na-ekwu ya enweghị ihe ị ga-emegide nwa enyi gị nwaanyị ka ọ kpọọ gị nna ya. Nwanna ọ kpọọ gị nna ya awụwọ ka ọ na-awọrị gị maka na ọ ma na ịbụghị nna ya. Ya bụ aka na-etu gị afọ a ikporo ndị mmadụ a na-agba gị okirikiri ndị mba ise kpọọ ụlọ ekwentị a mee nke a. Oge ị ga-ata afọ ya, ọ bụrụ na ị ga-atọ ntị n'ala saa ya mmiri efu ihe na-eme ugbu a na onye ọbụla lele obodo ụmụnne ya na chi ndị ahụ abịa arịrị bekwa arịrị. Chineke ga-aza ha okwe taa afụfụ ihe niile anyị metaziri ọ naanị iyi. Mana ya chọọ ka nwafọ Igbo ọbụla nke o metara n'anya ya ka anyị na-asị chegharịanụ ka anyị niile jikọ aka bịa jikọ obodo anyị ọnụ, jikọ ụwa anyị ọnụ, mee ka obodo anyị dị mma. N'anya na ihe mere na obodo Yoruba oge ha mebere Amotekwu, ndị a wee iwe mana ha kwesịrị ike si mba ihe a ka ha chọrọ. Bụ igosi gị nwanna, nke a bụ igosi gị na anyị jiri ofu obi si na ihe a ka anyị niile chọrọ ka obodo anyị wee dị wee ihe ga-eme anyị eweta obodo anyị ama mma. Ohanaeze ekwugo ihe ha chọrọ, ndị mmadụ kwugo ihe ha chọrọ, mana mmadụ one na one ndị na-achị n'ebe na ihe anya ndị anyị kwuru ka anyị si chọọ ichekwa obodo anyị ka ọ dịrị anyị maka anyị were ofu obi na-aga. Ọbịaraba anyị abịagbu n'anyị maka oge ọ ga-ana ka mkpụmkpụ ghara ịpụ ya azụ. Mana Chineke chiri kwukwere ala Igbo, Chukwu okike abịa ma chi ndị Igbo kunie n'ọrụ chebe ụmụ Igbo, chebe ala Igbo ka ndị ọjọọ niile, ndị mkpofu ọbara niile ghara ịbatazi n'ala Igbo. Ajọ ọnarị agaghị abata n'ala Igbo. Ajọ mmadụ niile, ndị niile bụ ajọ mmadụ n'ala Igbo. Ala Igbo biko sapụ n'anya ọnụ ịmara ihe ị na-iji ekpe ndị arụ ikpe kpeenu ha ikpe a ka ilo ha jiri ha mere nri. Ebe ọ bụ na akwa na ebe a na-emetụ ha n'obi, biko ha taa obi mmiri. Ebe i were nri ọkwa gị wara uwe mmiri nụọ mmiri bụ ihe ha mmiri ka anyị jere na jụọ mmiri ọnụ. Ndụ nwoke ndụ nwaanyị ọ ga-adịrịrị ndị Igbo niile maka anyị jiri ofu obi wee mee Igbo ka ugbo dịrị mma. Onye mara ihe ga-esokwu ya emezina ya. Anyị chọrọ udo n'ala Igbo.
ekelela m ndị niile bụ ndị Igbo ọ ga-adịrị nwoke mma kelee gị Tochukwu Tobel ka esi buba anyị na Kpakpando oyoyo nke nọ na YouTube ije ebe a ije kiribe ihe niile nke anyị na-eme ma ọ bụ zipụba ozi ebe ọ bụla ịfụ Kpakpando ma ọ bụ Chizzy n'ebe nzikọrịta ozi ọwara Igbo bịanụ kwado nke anyị na-eme abụ m Chizzy Ani